ọ bụrụ na ị bụ onye na-eje nke dibịa eje eme ihe nkecharụ, okwu godo n'ụlọ ụka, okwu nke ọzọ dị na nke dibịa, achọrọ nke ịmara ife ọbụla dibịa na-emelụ gị, achọrọ nke ịmara na o nwere ihe si enu. Dibịa ọ na-emechara ihe si gị na o nwere ihe si enu asị ka ọ na-atụrụ, ọ chọrọ ịgwa gị eziokwu. Ọ bụ ọbụla ịgwọ n'ụwa ọ nachighata, ma ọ dị mma ma ọ dị njọ, ọ ga-anachighatara gị tenfold, 10 times. Ọnya bụ onye ọbụla ihe ọbụla ị na-eme, ike si na ị na-eji agwọrọ mmadụ ọgwụ ị na-eme nke a, ma na ọ ga-anachighatara gị. Ọ sị na bụrụ ife ọma ka ị merụ mmadụ, ife ọma ga-anachighatara gị. Mee mmadụ ife ọjọọ, ọ ga-anachighatara gị. Ife ọbụla ime n'ụwa a nwere ụgwọ ọrụ. Ka ọ ghara ịbụ isi ndị ọcha sara unu si na ọ bụ na imesi ife ọjọọ ije n'ụlọ ụka na a ga-agbaghara gị. Onye ga-agbaghara gị? A sị gị na ọ bụ na ijecha agbaghara na ị ga-eje n'igwe, ije nwere onwe n'eluigwe. Nwanne nwere ihe dịka n'igwe, ife nwe ụwa mmụọ, ana m ekwu eruo echi. Ọ ife mma anya ya, ọ ife mma maka ya. Ife ọbụla na-eme n'ụwa, ọgwụ ọbụla ịgwọ, ma ịpụ na ịntanetị, ma ebe ọbụla, ma ọ na Facebook, ife ebe a sị na a na-eri ife a na-agba n'aka, ihe na-adọta ego. Nwanne dụkwa akara ihe si enu na onwere ife dị n'ụwa ha na-eme, nwere ihe si enu. Ọ bụrụ na chi gị deru na ị ga-akpata ego in next 5 years, esi mba na ịlaki otu a chi gị si wee deru gị na ị chọrọ ya ọsọ. Mgbe ị dọtara ego ahụ, ịdọta ya ọmanụ next 5 years nke nwa anwụọ, maka na ndụ ahụ bụ na chi gị deru gị na ị ga-akpata ego next 5 years, dị na ọ ga-adịkwu mọ 5 years ibi ndụ. O gosi na ịchọrọ ya onye aha, na ịchọrọ ka ịdọta ya ozugbo ka ị rie ya ka ị nwụọ. Ife ọbụla ị na-eme kwụwa aka gị ọtọ. Ife ọbụla ị na-eme emena na onye a merụ, maka onye ọbụla sọsọ iso ya bịa ụwa, sọsọ ga-eso ya nakwa. Ana ife nwe ụwa mmụọ, ị mara mgbe ị ga-anatakwa onyinye ịbịa ụwa ọzọ. Ụfọdụ na-ata afụta bụ ihe nna ha metere, ana ife ha metere onwe ha n'ụwa ochie. Mana ọ bụrụ na ị na-ekperu chi gị, ị nwe ọta na ije gwọ ọgwụ, chi ga-enyere gị aka. Ngwa ife ndị nna nna ha metere, ọ ga-enyere aka. Ife ha amansi ike n'ụzọ ndụ gị, ọ ga-enyere aka gbaziere gị ụzọ ị ga-esi wee zọpụta onwe gị, wepụta onwe gị n'ife ọbụla ji famili gị, ji gị pụọ n'aka ụlọ ọtọ. Ị na-eme ihe nkechara, uche gị dị ya ihe nkechara otu akọ esi wee kecharakwa gị, ọkwa ihe onye metara ka ọ eji isi wee buru ife ọrụ n'ime n'ụwa. Asị gị na o nwere ife sue, ọ sịra bụ na igoro ya na n'ebe ọbụla igoro ya, ma ebe ọbụla eresi gị ife ịgbara aka ma nke ọbụla, sị gị na ọ ya ewetara gị ife ọma. Ọ bụrụ na ọ rụrụ ọrụ, o nwere ife sue. Ọ bụrụ na ọ nara ọrụ nke ị nwere, ọ naragoro gị nke ị nwere enwe, ị ga-atakwa afịa, maka na ọhịa i butere onwe gị. Ife ọbụla ị na-eme fie aka na-agba n'anya. Ndị ọcha na-asụ na o nwere ebe ka ụwa mma, mana ha nọ na-enwe aṅụrị. Ị nọrọ mgbe ọbụla ị na-ata afụ, ị nọ n'ọkụ mmụọ, ebe na-achọ ife na-eme, ma ọ bụrụ gị na-eme ife na-eme gị, uche gị dụkwa ya. Ife nna agwa unu ka unu si n'ọkụ mmụọ unu pụta, nwebe aṅụrị, ka ife dọwara unu mma, ka Afrịka, ka onye ọbụla, ka ebe ọbụla ije, ka ndị ọcha na-respekt anyị. Biko ụwa na-akwụ unu ọtọ. Na ọ bụ n'oge mbụ nwe ihe dịka ihe ọjọọ, maka ihe ọbụla ime mgbe ahụ ị ga-ata afọ ya. N'ụwa na onye kwesịrị ụbịa sọma ife ụfọdụ a na-eme n'oge mgbe ochie agbanwee ya. Na ọ bụrụ isi na ife ndị ochie na ife ndị nna nna ha metebe ife ọjọọ. Ndị ọcha igwa m nọọ moto ha na-anya bụ na 70s or 80s 70s ka ha na-anya kịta. Ife niile a na-agbanwe, ife niile agbanwe, mana anyị hapụrụ nke anyị jee na-amụrụ ife ndị obodo ọzọ. Ife ọnwụ ị na-eme, uche gị dị ya, ma ọ bụ ihe onye metara ka ọ eji isi wee buru.